Mkpọolu na ụbara. Mkpọolu na ụbara. Mkpọolu pụtara singular. Ụbara apụta plural. Mkpọolu, singular. Ụbara, plural. Mkpọolu bụ mkpụrụ okwu na-egosi na ihe a na-ekwu maka ya bụ otu ihe. Ọmụmaatụ, I have one book. Singular, mkpọolu. Enwere m otu akwụkwọ. Enwere m otu akwụkwọ. Then ụbara, plural, apụta na ihe a na-ekwu maka ya karịrị otu ihe, things more than one. Ọmụmaatụ, enwere m akwụkwọ atọ, enwere m akwụkwọ anọ, enwere m akwụkwọ na abụọ. I have three books, I have two books. We are going to go do give the examples of this mkpọolu and ụbara in Igbo, as in the singular and the plural, first person, second person, and third person. And we are also going to use it to make a sentence. Thank you.